Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Aga m akụzi banyere mkpa ọ dị ịmụta otu esi eme emume banyere mmeri gị karịa ịnọ na nnukwu iru uju mgbe ọbụla banyere ihe ndị na-emetaghị ma ọ bụ ihe ndị na-agazighị gị na ndụ. Mana ekwenyere m n'ezie na ụfọdụ n'ime unu, ọ bụrụ na unu ga-anụ ihe m chere Chineke chọrọ igwu unu n'abalị a, ọ ga-emenwu ịtụgharị ndụ unu n'ụzọ dị ọhụụ. Ịma onye ọbụla nọ ebe a n'abalị a, o doro m anya o nwere ike ha enwee n'ụfọdụ nsogbu. Ị nwere ike ịma ihe banyere ha ma ọ bụ na ịmaghị ihe banyere ha. N'ezie, ọ bụ site otu isi legide anya n'ebe ha nọ. O nwere ebe anyị gbakọrọ n'abalị gara aga, m kwe ka ndị mmadụ jụọ m ajụjụ. Otu n'ime ajụjụ ndị ha jụrụ m bụ, ugbu a n'ogugo gị na ndụ, elee ihe na-emetụta gị bụ Joyce Meyer? Ma ịma enweghị ihe ọbụla m chere banyere ya bụ ihe m na-eche n'oge ahụ. Mana ama m n'ihi na ọ bụ na anaghị m elegidezi ihe ndị na-adịghị mma na ndụ m anya ọzọ. Ana m elegide anya na ihe ndị dị mma, mana adịbụ m na-ele anya na ihe na-adịghị mma. Ya mere, ọ bụrụgodị na gị onwe gị nwere echiche ịga n'ụzọ ahụ, ị nwere ike ịgbanwe, ịnakwa emere onwe gị ihe ọma mgbe ị gbanwee. Ụfọdụ ihe di m na-ekwu mgbe niile nke dị mma ịnụ n'abalị a bụ, anyị kwesịrị ime ihe ruru anyị n'aka ime ma tinye mkpa anyị niile. Gị mee ihe ị nwere ike ime banyere ihe ụfọdụ na ndụ gị nke ị nwere ike ịma ihe ị ga-eme, ma mgbe ọbụla na-enweghị ihe ị ga-emenwu banyere ya, gị nyefee ya Chineke, gị tụkwasịkwa ya obi. Ọ ga-adịrị gị mma ịkpọrị ndụ gị mgbe ị na-enwe nsogbu. Ị nụrụ ihe m na-ekwu? Asị m na ọ bụ ihe dị mma nke ọma ka ị gaa n'ihu ịkpọrị ndụ gị mgbe Chineke na-arụ ọrụ banyere nsogbu gị. Ọ bụghị na enweghị ihe na-eme, ọ bụ naanị na ọ bụghị gị bụ onye na-eme ka ihe mee. Ya mere, ihe ọbụla ị na-agabiga na ndụ gị n'abalị a, atụfukwala otu ụbọchị ọzọ iwe ofe na obi ọjọọ na obi ịda mba na nchegbu, n'ihi na o nweghị ihe ọbụla ị ga-eme banyere ya. Imere ihe ị nwere ike ime. Efesọs 6:6. Mgbe ị mesịrị ihe niile nke ọgụ ahụ chọrọ, ugbu a guzosie ike na ebe gị, ma ebe gị bụ nwa nwoke ma ọ bụ nwa nwaanyị nke Chineke kachasị elu. O nwere atụmatụ dị mma n'ihu nye gị, ma Jizọs kwụrụ ụgwọ wee nye gị ka ị wee kpọrịa ndụ gị, inwe ya n'ozuzu oke ruo mgbe o jupụtara ruo okwe na mwụfusi. Ya mere, anyị nọ kpamkpam na-atụfu ihe Chineke nyere anyị. Ọ bụrụ na anyị tụfuchaa ụbọchị anyị n'obi ọjọọ na iru uju, mụta otu esi elegide ihe ndị dị mma anya. Mmadụ niile n'ebe a nwere otu ihe, mana ọ na-akpali ha ma ọ bụrụ na ha lekwasị anya na ya. Ma ị kwesịghị ilegide nke ahụ anya. Ihe anyị na-elegide anya bụ ihe na-ebu anyị ibu n'anya. Anyị na-abụ abụ ndị dị ka, bulie onye nwe anyị elu, mkpụrụ obi m. Ọ dị mma ime ihe ka o bu ibu n'anya bụ ime ya ka o bu ibu. Ma ihe anyị na-elekwasị anya bụ ihe anyị na-eme ka o bu ibu n'ime ndụ anyị. Ihe anyị na-ekwu banyere ya bụ ihe anyị na-amatakarị banyere ya n'ime ndụ anyị. Ọ bụrụ na e nwere nsogbu ị kwesịrị meso ya, mana elegidele ya anya. Chee maka ihe kwere omume na ndụ, ọ bụghị na nsogbu anyị. Hibru 10:2 nke 2 sị ka anyị lepụ anya na ihe ndị na-eduhie anyị ma legide Jizọs anya, onye bụ onye mbido na onye mmecha nke okwukwe anyị. Mụta ime mmemme. Anyị na-ekwu n'abalị a banyere ime emume. Ị nwere ike ime nke a n'ụzọ dị iche iche. Mmadụ ime emume nwere ike ịbụ ịnara otu ụbọchị. Nye otu nwa agbọghọ, o nwere ike ịbụ ịpụ gaa mezie mbọ gị ma ọ bụ gaa mezie ụkwụ gị. O nwere ike ịbụ gaa otu ebe a na-agba egwuregwu ma ọ bụ egwuregwu bọọlụ nye ụmụ nwoke. Anyị kwesịrị ịmụta otu esi eme ihe n'ime ndụ anyị. Oge anyị ji eme mmemme maka mmeri anyị ma nyetụ onwe anyị ezumike. Ọ bụrụ na ị na-enye onwe gị ezumike, ị ga-ada. Ị nụrụ ihe m na-ekwu? Ọ bụrụ na ị gaghị echekwa ka mmadụ nye gị ezumike. Ị ga-enye onwe gị ezumike. Atakwala onwe gị ụta n'obi maka na ị zuru ike. Mụta otu esi eme mmemme maka ihe ọma karịa ị na-ewe iwe banyere ihe ọjọọ ndị mere na ndụ gị. Akwụkwọ nsọ abụọ nke anyị ga-eji dị ka ntọala
Romans isi 12 amaokwu 21 bụ otu n'ime ebe ndị m hụrụ n'anya n'ime akwụkwọ nsọ, ma enwere m ike inweta ọtụtụ ozi site n'ebe ahụ. Ọ sị, ekwela ka ihe ọjọọ merie gị, ma were ihe ọma, ma ọ bụ chịa ma merie ihe ọjọọ nke ahụ ọ masị gị. Ị nwere ike itige nke a n'ụzọ dị iche iche. Nna m megburu m site n'akwamiko, ma ruo ọtụtụ afọ m legide ihe o mere m anya, ma n'ikpeazụ m bidozie were ndụ m na-eme ihe ndị dị mma, ma site n'ime ihe dị mma site na ndụ m nke fọdụrụ m wee merie ihe ọjọọ nke m bidoro n'ime ya. N'agbanyeghị n'ebe i bidoro na ndụ, ị nwere ike inwe ezigbo nkwụsị. O nweghị ihe o mere banyere ebe i bidoro. Ị ga-enweta ọgwụgwụ dị mma. Ị na-anụ? Ọ nọ n'ụzọ ya, ma gị na ya ga-enwe mmekọ. Ngwa nye Chineke otuto. Ị ma ihe anyị nwere ike iji eji ihe ọma emere ihe ọjọọ? N'ihi na ihe ọ bụla Chineke nwere, ọ na-akachakarị mma karịa ihe ọ bụla ekwensu nwere. Ma onye iro nwere atụmatụ nye ndụ anyị. Ọ chọrọ iweta mmebi na ọgba aghara. Jọn isi 10 amaokwu nke 10 ọ na-abịa naanị igbu, izuru na ịla n'iyi. Ma Jizọs sị, abịara m ka ị wee nwee ma kpọrịa ndụ gị. Ma Galatians isi 5 amaokwu nke 16 masịrị m. Ọ sị, ọ bụrụ na anyị na-aga ije n'ime mmụọ, anyị agaghị na-emezu ọrụ niile nke anụ arụ. Mana asị m, gaa njem bie ndụ n'ibi. Ma ọ bụrụ na ime akparamagwa dị mma, agaghị enwezi ohere na ndụ gị nye agwa ọjọọ. Mana echere m anyị na-elegide anya ịgbalị imebi agwa ọjọọ, ma ebe anyị na-akwụsịzi iwe ịbanyezi n'ime ime nsogbu. N'ihi na anyị na-elegide anya na ihe anyị na-emegaghị, ma ọ bụ na anyị na-elegide anya na ihe anyị na-emeteghị ya emezi anya, anyị agaghị elegidezi anya na ihe nke anyị na-emezi. O nwere n'ebe a na-anụ olu m n'abalị a, dịka ịma atụ, karịa ilegide anya na ịgbalị ime ka ị taa ahụ. Ị nwere ike ilegide anya ị na-eri ihe ndị kwesịrị, ma mgbe ahụ ị na-eri nri nke ọma, ị gaghị ebuzi ibu nke ukwuu, ma ọ na-agazu akụkụ ndụ gị ọbụla. Ọ sị, na-aga njem na-ebi ndụ n'ime mmụọ nsọ. Ekwesịghị m ị na-esogbu dị onwe m maka mụ na mmehie na-alụ ọgụ oge niile. Naanị ihe m ga-eme ewu ibuli ụbọchị niile wee kpebie, achọrọ m ka mmụọ nsọ duo m. Achọrọ m ka mmụọ nsọ na-edu m, ma mmụọ nsọ ga na-eduru anyị na-aba n'ịdị nsọ. Ọ ga na-eduru anyị na-aba na ihe ziri ezi mgbe niile, n'ihi na ọ bịara ime ka o doo anyị anya banyere ezi omume na iduru anyị banye n'eziokwu niile. Ma ugbu a, ọtụtụ n'ime unu bụ ndị na-eche ezi echiche, ma nke a ga-adịrị unu mfe. Mana ụfọdụ n'ime unu dị otu m dịbu na mbụ. Ndị ụfọdụ n'ime unu nọ n'etiti. Ị chere na ọ bụghị ihe kwere omume ịghara ị na-eche ihe ndị na-adịghị mma dị na ndụ gị, n'ihi na ị chere na o ruru gị n'aka imezi ya. Ọ dị mma, o nweghị ihe ọ bụla ị ga-emeli maka ihe ị na-agaghị emeli ihe ọ bụla banyere ya. Ya mere, ọ bụrụ na enweghị ihe ị ga-emeli banyere ya, mgbe ahụ ị ga-elezi anya nyefee ya Chineke ma gaa n'iru ịkpọrọ ndụ gị. Ihe ọtụtụ mmadụ na-eme na ha na-ewepụ ihe ruru ha ime ma jide nsogbu ha. Bịanụ, ha agaghị na-eme ihe ha kwesịrị ị na-eme. Ha nọrụ ala na-esogbu onwe ha maka nsogbu ahụ oge niile. Ime otu n'ime ihe ndị ị ga na-eme mgbe ị nwere nsogbu nke ị na-apụghị igboro onwe gị bụ ịga bụrụ ngọzi wee nye onye ọzọ. Bịanụ, asị m, otu n'ime ihe ndị ị nwere ike ime mgbe ị nwere nsogbu nke ị na-agaghị egboli bụ ị ga-aga bụrụ ngọzi nye onye ọzọ. Nke ahụ bụ ihe ị ga-agbalị ime, ọ bụghị mgbe ọ metụrụ gị ime ya. Ị gaghị eche mgbe ị chọrọ ime ya. Ị ga-ama na nke a bụ ụkpụrụ nke Chineke. Enwere m ihe ọjọọ ndị na-eme na ndụ m, mana aga m emeri ya site n'ịga bụrụ ngọzi nye onye ọzọ. Ma mgbe ị na-eme ya, a na-enwe ọṅụ nke na-apụta n'ime gị. Ma mgbe ahụ, gị wepụ obi gị na ihe nke na-adịghị mma na ndụ gị, ma tinye ya na ihe ị ga-eme ka ị wee bụrụ ngọzi nye onye ọzọ. Amen. Ma ọ na-eme ka iwe wee ekwensu, ma ọ na-amasị m ime ka ara gbaa ya. Mmadụ ole n'ime unu ka ọ na-amasị ime ka ara gbaa ekwensu? Ugbu a, anyị ga-ele akụkọ a maara amara nke a na-akpọ akụkọ nke nwa mmefu na Luk isi 15. Ya mere, e nwere ezigbo ọtụtụ ihe mmụta n'ime akụkọ a, ma achọrọ m iwepụtatụ ebe dị iche n'abalị a karịa ihe anyị lerele anya n'ebe ahụ mbụ. Ya sị, e nwere otu nwoke nke nwere ụmụ nwoke abụọ, ma nke obere n'ime ha sị nna ya, nye m akụ na ụba site na ihe onwunwe nke ruru m. Ya wee kewaa ihe onwunwe ya n'etiti ha. Ugbu a, mata na mgbe nke obere nara ihe onwunwe ya, o nyekwukwere nwanne ya nke tọrọ ya ihe nnweta ya, dịka anyị ga-ele anya. O wereghị nye naanị ka obere, mana ọ nyere ya ha abụọ. Mana mgbe ahụ ha abụọ nwere ohere niile nke ha nwere ike ịchọ. Mana ekwukwara m nke m ga-akụzi n'abalị a na achọrọ m ka ị mara na nwanne ya nke obere ebido
na agwa nke nye m nye m ihe nketa m. Ma ana m eche oge nke amaghị ihe nke ịbụ nwa Chineke. Anyị niile na-ebido na-etozubu oke. Anyị bịa too ruo itozu oke ime ihe ndị anyị kwesịrị ime. Anyị na-ebidokarị na ihe dịka Chineke mere m nke a, mere m nke a, mere m nke a, mere m nke a, mere m ihe nke a, mee ka ihe a mere m, achọrọ m nke a, achọrọ m nke ọzọ. Ma Chineke agaghị ekwe anyị ịnọrọ otu ahụ. Ị ga-ahụ na ngwụcha akụkọ a, nwanne ya nke obere nke bidoro na nye m etinye ihe gbara gburugburu sị, nna mee m otu n'ime ndị ozi gị. Ma ị ma na iruole otu ogugo nke itozu oke n'ime mmụọ, mgbe ndụ ekpere gị na-ejupụtaghịzi na nye m, gị wee gazie isi Chineke mee m ihe ị chọrọ ka m bụrụ. Mee m ka m bụrụ onye ozi. Were m mee ihe ị chọrọ iji m eme. Nke ugbo abụghị maka m onwe m ma ọ bụ m inweta ihe ọbụla m chọrọ, mana anụ m ebe a ịgara gị ozi. Amen. Nke kachasị bụ onye ahụ nke na-eje ozi. Ọ bụ ihe akwụkwọ nsọ kwuru. Ma ya mere, anyị ma ihe merenụ. Ọ bụrụ na ị machaghị nke a, aga m agbapụ ya ọsọ ka m gwa gị banyere ya. Nwata nwokorobịa ahụ ewere ihe nweta ya wee hapụ ụlọ ma gaa laa ihe niile n'iyi. Ya, o nwere ụdị ụmụ nwaanyị niile dị iche iche. Ọ nọ na-aṅụ mmanya, na-eri, na-akpọ mmemme, na-aṅụrị. Ya atụfuchicha ha niile ruzie mgbe ọ na-ejizi ego. Ya wee gawazie ọrụ na-azụ ezi, onye na-emezighị ya nke ọma. Ma n'ikpeazụ ya na-erizi otu nri ahụ nke ezi na-eri. Ma mgbe ahụ ya sị na ọ batara n'ime onwe ya n'otu ntabi anya. Nke ahụ masịrị m. Ọ dị nnọọ ka, echeghị m nnọọ na nke a bụ ezi echiche. Ịma, ọ bụ ihe mmasị banyere ihe njem nke mkpagbu na-ebute na ndụ anyị. Ọ bụ ihe obi ụtọ otu ebe ịchụ àjà nke echiche anyị si agbanwe ihe wee nye anyị. N'ihi na ọ bụ obere njem ahụ bụ ihe kpọrọ ya site na nye m wee gaa na mee m. Mgbe ahụ ya laghachi ya sị, aga m agaghachikwuru nna m. Laa amaokwu nke 18. Aga m ebuli ma aga m agakwuru nna m, ma aga m asị ya, m ga-asị nna m, emehiewo m n'eluigwe na n'iru gị. Ekwesịghịzi m ka a kpọọ m nwa gị ọzọ, mana biko mee m dịka otu n'ime ụmụ odibo gị. Ya wee bulie wee lọghachikwute nna ya. Ma mgbe ọ ka nọ n'ebe dị anya, nna ya wee hụ ya. Obi wee lọọ ya mmiri. Ya wee gakwuru ya. Ya wee gbakwuru ya n'ọsọ. Ya wee makụọ ya ma sụtụ ya ọnụ otu dị mma. Ma ihe ndị gara n'ihu ime bụ ozugbo nna ya kpọọ mmemme, ya sị ka e nwee emume. Ugbu a ihe ị na-adịghị achọpụta, n'ezie o mere ihe niile o nwere ike ime. O nyere ya akwa mwụda, ọ gbanyere ya ọla aka, o nyere ya akpụkpọ ụkwụ. Ya gwa ha ka e weta anụ kachasị mma, ka e gbuo ya, ka e nwee nri dị mma nye emume a na mmasị buru ibu. Ọ sịghị ya, n'ezie amaghị m otu ị ga-esi akpa agwa n'ọbịanihu. Ya mere agaghị m akpọ mmemme ọbụla ka m letụkwuo gị anya hụ ihe ga-eme. O kwughị, amaghịkwa m ma aga m atụkwasị nkwe gị obi ọzọ. Ugbu a aga m enwegodu otu afọ ma ọ bụ abụọ ka m nwee ike ịtụkwasị gị obi. Ọ bịa kwugharịwa ihe niile nke nwatakịrị nwoke ahụ na-emeteghị. Ọ bịaghị mee ya ka ọ dị njọ. Ịma ihe nna ya mere? N'agbanyeghị ihe ọjọọ niile a nke nwa a mere, ya elegide anya, ya ewetu anya n'otu ihe dị mma nke nọ na-eme mgbe ahụ. Nke ahụ bụ nwa m nwoke alọtala ụlọ. Ya wee kposoo oriri. Nke ahụ masịrị m. Achọrọ m ka anyị nọtụgwo ebe ahụ otu nkeji. O nwere ọtụtụ ihe nke anyị nwere ike ị na-ewere iwe. Anyị nwere ike iwere iwe maka ọtụtụ ihe n'ebe anyị na-arụ ọrụ, ma ọ bụ na ị ga-elegide anya na n'ezie na ị nwere ọrụ. Ma n'ezie ọ bụrụ na ọ masịghị gị nke ukwuu, ị nwere ike ịbụ ụdị onye nke bụ onye na mmadụ na-anọbeghị kamgbe afọ 3 na 4 ya ewepụ ya n'aka ya. Ị nwere ike ilegide anya na ihe niile nke na-adịghị mma wee sị, ọ bụrụ na ị bụ nwata nwaanyị, gị na di gị, ị na nke adịghị mma, nke ọzọ adịghị mma, nke adịghị mma, nke ọzọ adịghị mma. Ịma, e nwere ụfọdụ ụmụ agbọghọbịa ndị nọ naanị ha n'abalị a nwere ike ịnara gị ya. Ụfọdụ n'ime unu bụ ụmụ nwaanyị nọ naanị ha, unu nwere ike were ihe mpụta ihe. Ọ bụrụ na ị nwere onye gị na ya ga na-eri nri nke gị na ya ga-anọ. Ya mere anyị kwesịrị ịmụta otu esi elegide anya na ihe ndị dị mma. Ma ekwenyere m na Chineke na-elegide anya na ihe ndị dị mma n'ime anyị. Mmadụ
mmadụ ole n'ime anyị kwenyere na Chineke na-elegide anya na ihe ndị dị mma n'ime anyị? Ma enwere m ike ịgwa gị na ọ na-eme nke ahụ. Ọ naghị ekwugharị ihe niile nke na-adịghị mma n'ebe ị nọ kwa ụbọchị. Ọ na-elegide anya n'ọganihu gị, ma ị kwesịrị ilegide anya n'ọganihu gị. Kwụsị ị na-ele anya ruo ebe ị ga-aga dị ka nwa Chineke, ma ihe ị na-abụbeghị, ma ihe ị na-enweghị, ma ọ bụ ihe ị na-apụghị ime. Ma ka anyị tụgharịa n'abalị a ka anyị legide anya na ihe ndị dị mma na ndụ, ma ọ bụghị naanị ilegide ha anya, ma ka anyị nwee nnọọ oriri. Oriri na-adị Chineke mma. Ahụla m ka ọṅụ unu na-ebuli. Ewo, agaghị m enyezi onwe m nsogbu maka nsogbu, ma aga m na-akpọ oriri. Ka anyị chọọ ọzọ banyere akụkọ nke nwa mmefu a, n'ihi na nke a masịrị m. Nwa okorobịa ọ tụfuru ụfọdụ ịma ana. O doro m anya na nna ya rụrụ ọrụ nke ukwuu maka ego ya. Ya wee dokwa ya, ma ọ chọrọ ikere ya ụmụ ya abụọ ahụ. Ya enyepụ ọkara ahụhụ ọ tara nye nwata nwoke a. Chere m otu esi eme n'oge ahụ, onye nke tọrọ ọnụ were nke kachasị nke obere were nke obere, ma ha ka nwekwara ego nke fọrọ. Ma ya pụọ gaa fụfushịa ya, naanị tụfusịa ya. Ọ bụghị naanị na ọ tụfusịrị ya, o bikwere ndụ na ndụ na-adịghị mma, nke megidere ihe nna ya kwenyere. Ma mgbe ọ tụfuchara ihe niile, ya lọta. Mana o nweghị dị mgbe nna ya mere ka obi jọọ ya njọ. Ọ bịa kwugharịwa ihe niile o mehiere. Ọ kpakegeghị ya n'akụkụ. O meghị ya ka ọ kwụọ ụgwọ maka ihe ọjọọ o mere. Ya elegide anya n'otu ihe dị mma. Nwa m nwoke furu efu ugbu a achọtala ya. Ọ lọtala ụlọ, ma anyị niile ga-ekpọ oriri. Ugbu a nwanne ya nwoke nke tọrọ ya akpọlie imi ya elu. Ya wee sị, ị nyere ya anụ ụlọ nke kacha gbaa abụba, ma o nwebeghị mgbe ị nọkọtara wee nye m ewu nke kacha nwatakịrị. Ị bịara bịa nye ya ehi nke kacha gbaa abụba. O nwebeghị mgbe ị nyere m ewu ntakịrị. Ị kpọbere m oriri. Ma ị ma ihe nna ya kwuru? Nwa m nwoke, mụ na gị nọ mgbe niile, ị gara akpọ mmemme dịka ị chọrọ ya. Ị ma ihe mere na ị ga-akpọ oriri mgbe ọbụla ị kpebiri ime ya. Ndụ nwere ike ịbụ oriri. Anaghịkwa m ekwu mmadụ ị na-ebi ndụ na-enweghị isi, na-ebi ndụ dị ka ịma isi na-adapụ adapụ. Ana m ekwu banyere ị nwere ike ịmụta otu esi akpọrị ndụ na ihe obere ọbụla nke ị na-eme. Ị nwere ike ịkpọrị ndụ n'ọrụ gị. Ị nwere ike ịkpọrị ndụ ebe ị na-anya ụgbọala. Ị nwere ike ịkpọrị ndụ n'ezinụlọ gị. Ma oge na-ezughị oke, ị nwere ike ịkpọrị ndụ gị. Ma n'oge ị na-ezughị oke, ị nwere ike ị na-akpọrị ndụ gị na ndị enyi ọjọọ gị. Na ndụ gị na-ezughị oke, naanị ihe ị ga-eme bụ ịmụta otu esi elegide anya na ihe dị mma. Kwụsị ị na-ele ihe ọbụla anya, ma na-ekwu banyere ihe ọbụla nke na-adịghị mma oge niile. Onye ọbụla nọ n'abalị a nwere ike ibu ọṅụ ala. Ọ bụghị ozi ọma nke otu onye. Nke a bụ maka onye ọbụla chọrọ ya. Ọ dịzi gị n'aka ka anyị nwee ntụgharị n'echiche anyị, ka anyị nọkegetụ na ihe anyị na-elegide anya. N'ezie, ị nwere ike ịchọta ihe na ndụ gị nke ị ga-elegide anya, nke ị nwere ike ịkpọrọ oriri. Mmadụ ole n'ime unu gbanwere na ma awụla otu kamgbe ha na Chineke bidoro njem? Ọ dị mma. Mmadụ ole n'ime unu ka nwere ogologo ụzọ ịga? Ọ dị mma. Mana anyị nwere ike ilegide anya n'ogologo ụzọ nke anyị ga-aga. N'ezie, ọ bụrụ na ị chọrọ ime nke ahụ, o nwere ike ime gị ka ị nọgide ruo nkeji 5. N'ezie, eche m ọ bụrụ na m gara n'iru ị na-aga na nke ahụ, enwere m ike ime ka ị bee akwa n'ebe a n'abalị a. Anyị agaghị elegide anya na nke ahụ. Anyị ga-elegide anya na ọganihu gị na ebe ị garurula. Ma anyị ga na-enwe obi ụtọ na ihe nke gaje ime na ihe ndị Chineke gaje ịrụrụ anyị na ndị Chineke megara anyị. Ma mgbe ekwensu na-echetara gị ebe niile i si mejọ, ị ga-ekele ya na o chetarala gị otu Chineke si dị mma gị na ya ịnọgide ma gaa n'iru ịhụ gị n'anya n'agbanyeghị na izighị ezi. Amen. Ugbu a nwanne ya nke okenye wee pụọ n'ụlọ mgbe oriri ahụ nọ na-aga n'ihu. Ka anyị chee ya anọ na-akụ egwu. Oriri na-aga n'ihu. Enyela ha ehi ahụ gbara abụba. N'ezie, enwere egwu, enwere ịgba egwu, enwere ọkụ. Ya wee pụọ nọrọ n'ọchịchịrị. Ma akwụkwọ nsọ sị na
na ọ jụrụ n'agbanyeghịkwa mgbe nna ya si ya bata n'ime ya wee jụ ịga mmemme ahụ. Ma ime otu ihe nke m chọpụtara, nke ahụ anaghị eme ka Chineke kwụsị oriri. Ma ịma ihe mere, ị nwere ike ịga oriri ahụ ma ọ bụ gị nọrọ n'ezi, mana oriri ga na-agakwa n'ihu. Amen. Ya mere ọ bụ ihe dị ka ayịya. Ọ bụrụ na ị chọrọ ịga, gaa, ma ị chọghị ịga, ị nwere ike ịnọrọ n'ezi na-eche maka ewu na-agba ya abụba nke ị na-ewetaghị, ma ọ bụ gị chefuo ewu ahụ na-agba ya abụba ị na-enweghị, ma banye n'ime ma nye aka kee ehi gbara abụba nke nwanne gị nwoke. Anyị kwesịrị ịkwụsị ị na-ele ihe onye ọzọ nwere na-emere ya anya ụfụ, ma na-emere ha anya ukwu, ma na-ewere na-atụnyere onwe anyị ihe ndị anyị chere anyị na-enweghị. Ka m gwa gị otu ihe, onye ọbụla nwere ihe pụrụ iche nke na-aga n'ime ndụ ha nke onye ọbụla ọzọ na-enweghị. Ihe ị ga-eme bụ ilegide ya anya. O nweghị isi na ị na-emere onye ọzọ anya ụfụ n'ihi na ị nweghị ihe ha nwere. O nwere ihe ị nwere nke ha na-enwekwaghị. Amen. Ịma, enweghị m ike ịgụ egwu, mana enwere m ike ikwu okwu. Otu ọ dị, ikwu okwu bụ ihe nke m na-eme. Ya mere ekpebiela m imezi ya nke ọma, na-ekwukwe ya ọtụtụ. Amen. Ọ gara adị mma na m na-agụ egwu ka mat, mana enweghị m ike ime ya. Ana m ejizi ikwu okwu were emeju ya. Ana m ekwu ụbọchị gara aga anyị na ụmụ anyị abụọ nke kacha obere nọ, ma nwa anyị nwoke nọ nwunye ya. Anyị niile nọ ruo ọtụtụ ụbọchị, ma nke dị afọ 4 anyị na ya nọ n'otu tebụl na-eri nri. Ya na-achọ ka m kwusara ya okwu, mana achọpụtaghị m na ọ chọrọ ka mụ na ya gwuo egwu. Ya mere ya gwa nna ya, ana m achọ ịgwa mmakwa ukwu otu ihe. Nwa m nwoke wee sị, ọ dị mma. Ọ na-ekwu okwu. Ya sị, gịnị ka ọ nọ na-ekwu kamgbe ụbọchị taa? Nche eche m egidele m. Oriri ezigbo m. Ị ma na Chineke hụrụ oriri n'anya. Ị ma na ma ya amụtaghị otu esi akpọ oriri na ndụ. Ka m kwuo ya otu a, e nwere ọtụtụ ihe ndị siri ike na-eme n'ụwa taa, ma o nwekwara ihe ndị siri ike nke na-eme na ndụ onye ọbụla. Ịma, ị nwere ike ịnọ n'oge nke ị na-enweta ọnwụnwa na nnwale. O nwere ike ịnọ n'oge nke ị na-agabiga ọtụtụ ihe na ndụ gị, ịnọzi na-agụzi nsogbu gị. Ma anyị niile mana o nwere oge mgbe anyị na-enwe ihe isi ike, ma e nwere oge mgbe anyị na-anaghị. Ya mere imeso ụfọdụ ihe bụ akụkụ ihe nke anyị ga-eme. Igwe nke anyị ji asa akwa mebie, ụgbọala anyị mebie, ma ọ bụ otu n'ime ụmụ gị na-agharịpụ gị, otu enyi gị na-agharịpụ gị, ma ọ bụ na a chụpụrụ gị n'ọrụ gị. Ihe ọbụla ọ bụ, anyị niile nwechara ihe anyị na-emeso na ndụ, ma otu n'ime ụzọ nke anyị ga-esi akwụsị ha ka ha ghara imeri anyị bụ ọ bụrụ na anyị mụta otu esi akpọ oriri ihe ndị bụ ihe ndị anyị kwesịrị ịkpọrọ oriri. Ma mgbe m na-ekwu mmemme, ị nwere ike ime ya n'ụzọ ọbụla nke ị chọrọ. O nwere ike ịbụ ịgagharị n'otu ihe dị. O nwere ike ịbụ ịga pụọ gaa rie nri gị na enyi gị, na ịga ṅụọ mmiri ọkụ. Ihe ọbụla ọ bụ ị chọrọ ime. Mgbe m sị ka anyị kpọọ oriri, ọ pụtaghị na ị ga-aga bido mewe mmemme buru ibu wee kpọkọọ narị mmadụ ka ha bịa. Ị nwere ike ime nke ahụ ma ị chọọ, mana ana m ekwu agwa nke inwere ọṅụ. Ana m ekwu ị na-adị ndụ n'omume nke ịkpọrị ndụ. Ma ịma, otu n'ime ihe ndị ị kwesịrị ịkpọrọ oriri bụ gị onwe gị. Ama m na nke ahụ ga-ewetu gị oge. Ee, ị kwesịrị imere onwe gị mmemme n'ihi na eji egwu na ebube mee gị. Chineke emeghị ihe ọbụla nke na-adịghị mma. Chineke kere gị site na nzube n'ime afọ nne gị n'aka ya, mezie gị nke ọma. Ọ maara ihe niile banyere gị. Ọ hụkwara gị n'anya. O nweghị ihe ọbụla ga-akwụsị ị na-ahụ gị n'anya. Ị nwekwara ikikere buru ibu, akara aka buru ibu na ihe ndị dị gị n'ime, ma ị ga-amụta ịkpọrị ndụ na ndụ nke Chineke nyere gị. Nke a bụ ụbọchị Onyenwe anyị meworo. Aga m aṅụrị ọṅụ wee terie egwu ọṅụ. Ọ dị mma, onye ọbụla n'ime anyị nwere ike ịchọta ihe ọ ga-eji wee iwe ma ọ bụrụ na ya chọọ.
ma Chineke chọrọ ka anyị legide anya na ihe ndị na-agaziri anyị. Ọ chọrọ ka anyị bido na-akpọ oriri maka mmeri, ma ekwenyere m na ị chọkwara nke ahụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.